Kedu ndị a na-akpọ ndị mgbanke? Ndị mgbanke bụ okpuru ọmụmụ ya nke a na-akpọ ethnic group nke dị n'ime Edo steeti Nigeria. Ha bụ ndị ama ama dịka ụkpụrụ ọmụmụ ha nakwa ntọala ha si na mpaghara ala Igbo were bịa. Omenala ha nakwa asụsụ ha na-asụ bụsi nke ndị Igbo. Dịka akụkọ siri wee kọọ na ha bụ ndị Igbo si na mpaghara akụkụ ala Abọ, Asaba, Anioma nke dị n'ime Delta steeti were bunyere ndị Edo steeti Nigeria. Mana n'oge ugbu a nwere nnukwute nsogbu nke dị n'etiti ha na ndị ha bi na be ha bụ ndị Edo steeti. Ya nwa bụ nsogbu malitere n'oge gara aga ebe a na-azọ ndị bụ ndị nke nwe ndị mgbanke ka ama na ọ bụ ha nwe onwe ha ka ọ bụ ndị Bini nwe ha. N'otu aka ahụ kwazi ha na-azọkwazi ka amara omenala nke ndị mgbanke ga na-eme na ọ ga-abụ omenala nke ndị Bini ndị bịa bi na be ha ka ọ ga-abụ omenala ndị Igbo bụ ntọrọ ha si. Mana ha onwe ha ma n'ezie na ha bụ ndị Igbo, nke mere ka ụfọdụ n'ime ha ma kwechiri n'omenala Igbo ebe ha siri bịa. Ebe ndị Bini ụfọdụ nakwa ndị na-achị ha na-agba mbọ ịhụ na akwanyere ha ma manye ha ka ha na-eme ma bụrụzie nke ndị Bini. N'oge ugbu a o subirikwana ọzọ n'etiti ndị Edo steeti nakwa ndị mgbanke ebe a na-agba mbọ ka atụpịa ya okwu ọnụ ka amala ebe ndị mgbanke kwakwuo n'ihe gbasara ihe nke ndị oyibo kpọrọ identity, autonomy, cultural suppression by regional authorities, nke pụtara na ndị Edo nakwa ọba nke na-achị ha na-ekwu okwu ịgba ikom ma megide ndị Igbanke. Ogbu onye akpa ntị jikwazi ohere a were na-ebunye ugbo ekene bugara ndị a na-akpọ Igbo National Union maka okwu nkwado nke ha kwuru banyere mkpagbu a na-akpagbu ụmụnne ha bụ ndị nke bi na Edo steeti a na-akpọ Igbanke. Ya nwa bụ ndị Igbo National Union na-adọ ndị Edo steeti aka na ntị ka ha wepụ aka enwe n'ofe maka ọ hapụ ịhọrọ aka mmadụ. Ọ kachasị n'oge ugbu a ndị Igbanke na-agba mbọ ịhụ na ha kechisiri ike ya bụ eriri nke jikọrọ ha na ndị Igbo ebe ha siri wee bịa. Ogbu onye akpa ntị werekwara ohere a were na-ajụ ndị Edo steeti ajụjụ sị ha ọ bụ na agụba adịghị nkụ ka ọ bụ na nwa ọkpụ isi amaghị akpụ isi. Ọ bụ na ha amaghịzi akụkọ nke ihe mere eme n'oge gboo etu ndị Igbanke siri wee bịa n'obodo ha bụ Edo steeti, ka ọ bụ ịma aka nakwa ihe egwu ka ha ji wee bịa kwute ndị Igbanke na nke ikpeazụ a. Anyị bụ ndị Brothers at Newspaper jikwazi ohere a were na-achọ ka gị nwa na-ege anyị ntị ka ị kọpụtara anyị ihe ị chere banyere akụkọ nke ndị a anyị kọwapụtara gị n'ụbọchị taa. Ọ ga-amasị gị ka ndị Igbanke kwechirisie ike n'ịdị na-egosipụta onwe ha dịka ndị Igbo, ka ọ bụ otu a ha bi n'ala Edo steeti ka ha lapụzie ihe niile gbasara ndị Igbo nke dị n'ime ndụ ha ma bụrụzie ndị Edo steeti? Kedu ihe gị nwa chere?